I think I came a few weeks ago. Okay, no, Ejike Mbaka. Get it? Ejike Mbaka made a mistake. What was the mistake? I'm one of them know a program when I never knew there was a program. When eventually I heard they were coming, I thought it was to be in an all-night program. Did I tell anybody not to go there? I didn't mention anything about that. I didn't tell anybody don't go because I know that 90% or more of the Zionites are adoration members. Even the Ebuka used to come here. So I was thinking that if he comes, that he will come to see me. I was waiting to welcome him. Look at the mistake he made. If he had come to my house, I ought to have shown a good hospitality. Even I had instructed my people to move to their area of ministration with a big 2-trailer loads of aquarafa to give to the participants. So when I'm hearing all this rubbish they are saying in the social media, I said people should be careful. There are people you don't attack successfully. And I was thinking that he came to Enugu with the permission of my bishop, His Lordship, Right Reverend Dr. CVC Onaga. Okay, Reverend Father Ejike Mbaka, yeah, finally, okay, under the air. Maki naga between ya na Ejike Mbaka. Maka so many people say no Mbaka, but you may call it you but you stadium can prevent Ejike Mbaka. Now you get into now if you Mbaka kuru here. Now 90% of the adoration people naga. Now 90% of the members say because we are adoration people. If you go to the number one key point, even as so go to Guinea members can as so can members in a so quiver. Man again, Bukobi, Imana Wago Kundesa on a senior. How do I like him? I will tell you the truth. Amen. Come one game, mana amami hina kuziri your members. Amami hina kuziri followers again. Mana already he like a spirit of pride. Pride give it too much. Pride give it too much to the extent in a mazikunde father na the game. No matter how level a climb, in this ability today, you make a beat to Museum Mbaka. If you rain a conquer to them, Mbaka conquered it long time ago. Make inquiry. They conquered it. Mbaka for poor multitude. When about the social media, people and our people are kweme. Nkekika na wuni ne mine ndobodo ibanama. This Mbaka single-handedly, Mafadede Haden, Fadokunele had conquered the heart of people, crowd, if people, so also Guinea, no one, and when you the social media then, you owe that man a single respect. You owe that man a respect from Mbaka, Hapu Gragraning Guinea, go to Mbaka. So Ejike Mbaka Enugu State. He didn't reason it wise. Ije meeting your superior, Reverend Father Ejike Mbaka. Nala tungozi nala tuofo. Wele jemebe bele imagine if you na geni yana as members. If you na na abagi mba. If you na choro your down for. How many people you are choro down for to get Ejike Mbaka? Even the bishop of Enugu diocese adi kuda wen ina be emepele. Ijere no wada. So na give you ebube. So na give you anointing. So na give you ngozi. So na give ka Jesus ubi na azube. Ijere no wada tika bata Enugu. Ego sizie na onwekwere ndị nwe obodo gị nazie tụrụ obe the words as if no Mbaka onye na-agba gị mgba Mbaka ada agba gị mgba ịlakiri respect. Even at this point upon all these things na Mbaka still send the 2 trailers of akparapa drink ka ebujekwe ke ndị mmadụ na ya adoration grand the same person if you na ọ na-agba gị mgba ka if you dịrị ije eme achieve Mbaka ọ dị ego ka ị ka Mbaka nwe ego Mbaka fụbara mgbe ụwa kakpuru isi. Ego Mbaka fubara mgbe gị nwe Ejike Mbaka amadi self na Jesus ya gafe na amabonu not to talk of inyezi gị calling. Respect ya that young man. Ihu that Reverend Father Ejike Mbaka. Respect ya na onwe egbe agbara gị na ya. Efiruzine na ọ na-agba gị mgba. Onwe mgbe ọ na-agba gị. Ke mgbe ọ na-agba gị. What can you achieve? Mbaka emebe ha achieve times 2, times 3 self. Even that place he can dream to reach tomorrow. Mbaka ha eruta na dia. And even till today, ma ha cannot control multitude of crowd.
onwe ebe ọ gbala gị na that young man. Unu ejizi n'aka unu agbụta ya mụkara Mbaka dịkwa bad na ụdị nke ndị ụka jive agụ mana ehugoriri bitu ya na Ebuka Obi. Nna na nwa anaghị ekpe ikpe. Ebuka Obi were yo ego dobe na ana go Mbaka close. The same Mbaka na-eme ya ebube mmụọ nsọ bido ya fight ihe ebube mmụọ nsọ ọ wụrụzie gị nwa ka onye abịa fight gị nwa nọkwa Lagos afọ iluzine na onye ọna na-eme gị attack. Nobody is attacking you. You are the one na-agba onwe gị egbe n'ọba. Somebody like Mbaka when you ejidesi ike like a father, both advice, prayer and everything. Man, if you run anointing ga carry on everybody, na anointing ga carry on even in the bugos of the same journey. Come on adan one ozi obi come on adan ega na enu gị Mbaka ba ọkụka ijikwa na ụmụ ya ọkwanụ Mbaka ba ji nne since. Respect is reciprocal. Even in a true shed na o nwere ihe gị na Mbaka na-ese enwe ihe na-esere gị na Mbaka. Gị na Mbaka ama mgbe nwe ikpe ọ gbara ha gị na ya. Iru ha agbụkwụ Mbaka sọfụrụ n'ọba come on down. Respect the young man. Ọ gbara ha gị na ya. Ekwube na ndị Zion na-achakapụta humble advice. Kwụsị ige advice. Ya bizine gị ka everybody is attacking you. Ekwube na ọwụ na a na-agba ọnụ mgba. Anyway, ọ ka nsị ka ngwa ọnụ ka unu na-epe attention. N'ihe ọnụ na-eme a na-enwe mmasị. Ife onye karịrị gị kwari ya ugwu na ọ dịghị izi. Nkwuo nke a na-ahụ na-achụba m. Ekwukwere m under the influence of alcohol ndị Zion biko gwenyu.